Uwumba. Uwumba Uwumba. Ọ dị mma Igbo daalụnụ. Nnọọ na mmemme anyị nke ụbọchị tata. Enwere oke mmadụ anyị na nọ dịka unu mara na-adị. Ihe a bụ Ugwumba telivishọn ebe anyị na-eji asụsụ Igbo na-ekwu etu o si dịrị anyị, na-ekwu etu ọ ga-esi dịrị Igbo mma, etu ọ ga-esi dịrị anyị nwa bụ ụmụafọ Igbo mma. Na nke tata ọ dị oke mmadụ anyị na ya ga-anọrị. Anwesị na ọ bụrụ na ịtọ ntị na ị ga-anụ ọrịa danda, ya bụ na ọ ga-aka mma ka mkpọbata ya bụ nwa amadi ka o jiri aka ya wee kọwa onwe maka na ọ na-adị mma o gburu agụ. Ya jiri ọnụ ya wee bọọ ike. Ndewo. A na-akpọ m Emeka Esiri. Abụ m onye ọkaikpe n'echichi ndị Igbo. Abụ m Nzeobi the second ọkwụrụ na egbu. Abụ m a traditional office holder. Abụ m onye ọkaiwu. Ana m arụ ma na Naịjirịa ma n'obodo oyibo. Onye ọkaiwu na Naịjirịa ma n'obodo oyibo. Enwere ihe anyị nụrụ gbasara ije gị na IPOB. Anwesị ka anyị mara etu esi kpawa ya bụ nkata ọghọrọ ngịga na IPOB na ọgịwa bụ onye bidoro ya. Biko ya bụ IPOB kọtụgodoro anyị etu unu si malite. Ọ bụ mgbe o toro ogologo. Bịa ya na nkenke. Mgbe m malitere ọsọ a maka ndọrọndọrọ inwere onwe anyị, mmegbu a na-emegbu ndị Igbo, ka a ga-esi mee ya. Ihe m ji si na ihe a bụ ogologo akụkọ bụ na o bidoro mgbe Uwazurike, mgbe e mere ya, mgbe ndị Naịjirịa bịara jide ya, kpochie ya n'ụlọ mkpọrọ. Mgbe ahụ abụ m onye isi, onye na-ekwupụtere ndị ọkaiwu ndị Igbo a na-akpọ Igbo Lawyers Forum. Ọ bụ m na-ekwupụtere ha ọnụ ha. Mgbe ahụ ka m gawara Abuja gị ịgbapụta Uwazurike. Sizi Abuja sị m na ọ nọ na Abuja na ọ nọ na Kefi. Ndị nyekwara m owu ndị Igbo, Igbo elders, Igbo leaders. So mgbe anyị jere ihe ahụ, onye menaso jee kọt bụ Chief Chimeze Ikeazọ Oboli Obosi, old man. Mgbe ahụ ọ nọ na wheelchair, but ọnwụgo kịta onye Obosi. Mini ya na ndị lọya ndị Igbo ndị ọzọ anyị eje kọt ka anyị gbapụta Uwazurike. The first time anyị jere, Uwazurike nabatacha anyị na court, but the judge ahụ si anyị na because esi ahụ bụ esi mbụ anyị na-abata court, anyị etinyebeghị akwụkwọ n'aka anyị na akwụkwọ. Uwazurike enwebeghị ihe Uwazurike dere binye aka na akwụkwọ ka anyị bụrụzi ndị ga-anọzi n'ukwu ya. Ndị Igbo chọrọ ka ha nọrọ n'ukwu Uwazurike maka ndị Igbo chọpụtara na ihe a abụghị agha ofu onye, na ọ bụ Igbo, ihe a na-akpọ Igbo national problem, national struggle, na ọ bụ sọsọ ofu onye. Ya mere ha sị ndị Igbo jisi ka ha nọrọ, ha yinye Uwazurike aja n'ukwu na ọzọ n'ukwu ya. Anyị jee kọt ahụ, justice George aha na-akpọ Bintanyako, ya kwa ofu Bintanyako anyị na-anụkwa ahụ ọgba ahụ ya mgbe m na-ekwu ya 2007. Ya sị anyị, ya nabatacha anyị kwucha okwu, ya sị oke ya ga-enye anyị adjournment, ya wụ na a ga-eyigharị ikpe, nye anyị nkeji ụka izu abụọ, 2 weeks, sị anyị bịaghachi. Na mgbe ahụ kwa na anyị wetazi akwụkwọ gosi na Uwazurike anabatago anyị ka anyị nọzie ya n'ukwu na-agazi ekwuzi okwu a. Anọzi m detacha akwụkwọ m ga-ede nke Uwazurike ga-asa anyị. Esi m Abuja gawa Kefi prison wetazie akwụkwọ ka Uwazurike sign. Uwazurike mgbe anyị na-ede akwụkwọ a, Uwazurike zitere anyị akwụkwọ sa anyị abịazikwule court ya, achọzikwa ndị Igbo, achọkwa ha Igbo elders, Igbo leaders of achọkwa ha ya ka ya chọzika naanị ya gawa mezie. A sị mba, ihe awụ ihe ọha, ihe abụ ihe ndị Igbo niile, ọ bụghị Uwazurike business. Ya si achọghị na akwụkwọ nke anyị faịlụ na court, anyị wepụkwa ya chọzikwa ha. Ndị Igbo ndị dịre m ozi ike agwụzi onye ọbụla. Asị oke Uwazurike chọrọ iji ihe a mere
personal business ya. Na we ha I chọrọ Igbo nation, a struggle between Igbo nation and Nigeria government. Ọ ihe ofu onye. Bezo Uwazurike achọghị taa. So ya mere mgbe ihe a meziri ike agwụzie onye ọbụla. Chief Ikeazụ enyego m leta m ga-eji lawa East si m were nye Dr. Dozie Ikedife bụ President General of Ohaneze ndị Igbo mgbe ahụ 2007 n'oge ahụ. Na m ji ekpọta ndị Igbo niile ndị isi kara aka ka anyị bido ọgụ ka anyị na ndị Naijiria lụọ ọgụ n'ikpe esite na Nigerian government law ekpegide ekpero International Court. But Uwazurike si achọ ha anyị. Okay. N'ebe na-achọ ha ka anyị chọbụrụ ka Uwazurike nọrọ n'ihu ka anyị nọzie n'azụ. Ihe a na-akpọ arrowhead. Uwazurike bụrụ arrowhead. Anyị nọzie n'azụ amara na anyị nọ ya n'ukwu maka onye nna ya dịnyere ozi na-eji ụkwụ gbaka ụzọ. Maka ọwụ na Uwazurike kwere ka ndị Igbo niile elders nọ n'azụ, onweghị onye ka akpọ Uwazurike aka. Bet ya si ya achọghị anyị, ya achọghị ndị elders, ya chọrọ naanị ya. Okay, n'ebe ọ chọrọ naanị ya nsogbu adị, ahapụ ya. M laghachi London, nọzi na London ka m nọbidozie indigenous this IPOB. Maka abụ m ebi m na London bikwa na Nigeria, abụ m ndị a na-akpọ dual citizen, Nigerian citizen and British citizen. So na London ka m nọbidozie IPOB. Na mena ndị elders ahụ, ndị okenye anyị ahụ, anyị nakwa mena ha na-akpakwa nkata etu anyị ga-esi mee ya. Mechazie ma alọtazie ala Igbo kpọkọtazie ha. Emecha m ga-ezitere gị akwụkwọ ahụ na ndị a ị ga-ahụ Honorable Justice Eze Ozogbu, Dr. Dozie Ikedife, Ikenga Nnewi, Colonel Achuzie, Debe Odumegwuchukwu, ndị a niile emecha ka m ga-egosi ha kpọkọta ndị a sị ha ihe mere bụ otu o si dị na ọ na-ahụla n'otu Uwazurike achọghị ka ndị Igbo nọrọ ya n'azụ maka ọgụ anyị na-alụ. Ọgụ abụghị ọgụ ofu onye, ọ bụ ndị Igbo niile, ihe metụrụ ofu onye metụrụ onye ọzọ. Ha sị ngwa ihe mere ka anyị kawazie n'ihu. So mgbe ihe a na-eme, the United Nations emepụtala iwu a na-akpọ United Nations Declaration of Rights of Indigenous People 2007. Oge ahụ edega m akwụkwọ mgbe ahụ. Oge ahụ Uwazurike mere sit at home na 2004 ka m bidoro akwụkwọ m na-edere Biafra or Nigerian presidency, what the Igbos want. Nye m kwode akwụkwọ mgbe ahụ bụ Uwazurike bụ onye bidoro Biafra struggle, si ha chọrọ Biafra. Ndị Igbo si ha chọrọ Nigerian president na ọ bụ their turn, ọ bụ oke ha inwe Nigerian president bụ president Nigeria. Ndị a na-ekwu ọzọ, ndị si ha chọrọ Biafra, ndị a si ha chọrọ Nigeria president. Ndị Tel magazine, enwere magazine a na-akpọ Tel magazine in those days, ede akwụkwọ DSC Biafra or presidency, what do Igbos want? Confusion, because onye na-ekwu ọzọ, ndị a na-ekwu ọzọ. Opurobios Igwe Ejenga.